That's a deal maker. No, become the buyer. The Massimo do ya delegate. Ibo no me obiloni home na do Massimo do delegate. Ibo non chaludo udo ya delegate. Ibo non chalo organi who ya delegate. There's no two ways about it in a lot. Now, back to this video. Kituna for na koke. Be manasina. You go Bible of me mana. The only thing that takes people back to Egypt is hunger. Hunger bia no bodo. Omo nwanne Joseph lechaliele. Lecha Mona Joseph will go prime minister no bodo ozo. And there comes a time hunger juede. Mpa we say omonnem. I need see Egypt we na chiata because we are still descendant of under Moses Chopotana, under Moses led out of slavery in Egypt. But now should we sit here and die? Oman walk on na bikonon. Na chiyano back to Egypt. Kuno manu na yego tekene nke niden kamada likene ne kamada yalekuyung. That is the only thing that took people back to Egypt. Ukumwebule gene. Ndala Bible oko se na Bible is never your problem. You are the problem. Yes, I will tell you for free. You are the problem. Bible is not your problem. Bible is not your problem. Nenebo ana agba Ahmed Musa bụ onye n'etisiana na-eso ndị baye ekwe we send down your power Solo hana abu that does not prevent him from doing his prayer and everybody respect to even a Bible with the problem Quran on ọbụkwa the problem. In a Bible or concerning them make the Christians now what can deceive because again ego giki go to do with your money whatever you want or basara. You will not be the first, neither will you be the last. You gotta go. Then about Bible it doesn't change anything. About one Bible 1 million people still bought a Bible today. Kemale amala. Neighbor of a Bible you go and see. Have your personal encounter with God, you know that now. See, in a feel you are losing God. See, God still has soldiers. God is raising men. God is raising men steady. And what if you learn again, according to rank by rank, God is raising men. Kine denounce Christianity. Only people like Hokogan name baptism, can name baptism. People like Undertaking and Nambai. Some of you call them your role models. Some of them gave their life freshly back to God. Just this popular musician, go one ego musician who will solo go ego bulumba. On a good table Sean Paul. We have one Daddy Yankee. Yes, Daddy Yankee. Go and check that the Yankee said the greatest mistake is to lead billions of people astray. But now he's welcome back to being a Christian and he will not channel that his billions of audience at home back to Christianity. Ago. In our Bible na Bible deceive again a Bible making ka. In na Bible do you obey them? For the moon of church but una jela nwunye mmadụ. For the moon meche ihe na-eme unu jiti aka n'ihe unu kwesịrị iti aka n'ihe. Same now, give to Caesar what belongs to Caesar and give to God what belongs to God. Yes, give to Caesar what belongs to Caesar because why? When Caesar comes wanting, so that they will find you blameless because as long as you're on earth, you must obey the law guiding this earth and on him here. Because one thing tomorrow is that now every human being if you know was created by the component of the earth, meaning what? Now how get no for Obaja also see a kunuma. It's if you are na mother milli. It's if you are na mother bu rock. It's if there's a hair on your head like a grass that you cannot count it. Should I go ahead? Or balagi we bulu milli do no one the same liquid ka hana body. Or should I go ahead? Mbula forgive Buru root that can take out component from the deep down of the earth. Milizo mana and obayekwa opokoptakwe here. Emeloku yana adekwanando. The same thing about Ili Mbula forgo will circulate it to every part of nature. Go and make your investigation. Read books and be enlightened. No coco. The video kono for bende mari nejuzu yale. Sana hana Bible. Come let me lecture you kono mana ihe anu neme ona ha egutai. Odi egutai ogwa me mistake or Bible me mistake. Kodin. Oya na agwa akwukwa. Mo nsọkwulu okwu na akwa unu si na onike mo nsọ ka eji we bia. Mo nsọkwulu okwu na akwa odaga ogbu.
ọ dị ekwuzi okwu since ya ọ dechara ya o nwezi ihe ọzọ ọ na-ekwu ọ dị esisi n'ike mmụọ nsọ kwa onye ọzọ edekwa ọzọ asị anyị nọ n'ike mmụọ nsọ ndị bụ onye Igbo ị ga-atara ya nke ịdị ebube ọkwa n'ihe aja asị m na mgbe dị m nwa ọzọ na-eme n'isi m megide m anya asị m na ya na-eme chukwu kechaa gị ime gịnị ikegharị onwe gị ị ma na nwoke ga-adị ndekwute na ọ gị ga-eme ya n'onwe gị mana ị gara eme ya n'ụdị gị na-eme ya na omenala unu ọ bụla emekata onye Igbo jee dịka onye US afọ gị n'ụzọ bụ onye nwa jide gị maka na ị dịka onye US mana ikejapụ ka onye Igbo ọkwa na ihe ga-eme gị onye fụga ọtụba gị egwu makwa ya bụ na ikpo okpu mmee ịdị ukere n'anya dịka onye Igbo wee meta apụta ewelu baịbụl a na-anwụgharị gị brim gị na-awụchagharị gị fada alacha nwunye gị ọla nwa gị na-eme gị na ọ bụ fada dị ori isi unu gịnị mgbịrịgba amarakwa na ụzọ na-atụ egwu ọnwụ ga-egbu unu dị sie ọya anyị na-ekwu onwere ya baịbụl bụ ya ka anyị jisi gị na anyị ga-eme gịnị ote baịbụl a ka gbalịchi agbali ama na ọgbali ya baịbụl bụ akwụsị ya na-eme ori ndị arenji evuka obi ma mgbaka ka agbada obi nwekwara ihe unu ga na-eme n'ala Igbo onye pụta ọ na-edisive anyị with nonsense book ị na-afụ ya nwụrụ aṅụ asị gị na ya na print na China je ka iju ese company na-alụ Bible na China ọ na-emeki billions of dollars every year makwa na ije n'afọ ebe ọzọ na Bible abụcha ebe 3,000 2 something mana ime ụlọ ụka ihe ngori ya bụ 5,000 naira today ndị biznes emepe ụka emepe skuulu na ya agbanyị nke a mee nke alụ ụlọ ọgwụ sọ ndị ụka memba na kontributu ego aja alụda ụlọ ọgwụ n'ụlọ ụka ụmụ fadị afọ na nkwado skuulu fadị eje nkwado ụlọ ọgwụ ga-enye gị stika mara na dọọ gị enye gị mara na moto mana onye nye gị stika bụkwa bulletproof car chili sekuriti efela na ịnwale ihe n'onye nzuzu ka ị bụ asịghị gị jebe ire na God of choosing iyile envelope ka mgbada ịmakwa na mgbada amụzụlọs ka ọlọzụlọs gị na ụmụka ịmakwa na mgbada ya ka ị bụ ị na-akwụ ụgwọ a na-alụ gị BTC ị na-edepozit ego no withdrawal nothing efela na ịmalị ya mee gị na-akọwapụtara gị si gị gaa nazi n'onwe gị n'iyi nwere ihe ndụ gị bụ na akwụkwọ ya enwere isi akwa rọbish ka ọ bụ ọkụ ka ọ agba na-asị gị na ọ jebe akwa nke mee nke na ọgbara ọkụ akwa ya bụ nke nwere ya akwa nonsense dị na nsọ Jizọs na ndụ gị ka ọ dị ka ị ga-eme gịnị ka ị ga-aga n'iru na akwụkwọ edisiv go meni akwụkwọ emego meni ana n'iyi gba akwụkwọ ya na-afụ ebegido okolobịa mmadụ amụ n'ala Igbo mechie shọp ya sị na o nwee kọlin jebe na-ezi ozi ọma agụ anaghị agụ ya ọkwa na ofu onye na-ezi m ozi ọma arawa ozigo m ozi ọma afọ ebe 3 years sef ọnọlụngo moto izigokwu nke bụ ndị ozi ọma ihe na-ezidi m sef ọkwa ihe na-aghọta na ndụ gị na anyị ga-agụkwa m moto na-agba n'anya gị ọchịma ọchị nsị akwa ịma na ọnya ugbo ka agba ọsị mma n'eziokwu ọ dịka gasị na ọghọtawa gị ihe ọ ga-eme maka na ebe ya oge ọbụla afụfụ ka ọ na-ata mmụọ na-aga maka Jizọs emego gị ehichapụgo ndụ ya mana agwa gị na onwere ya akwụkwọ a bụ scam highest yahoo bụ Baịbụl mụ agwa gị abịa ya fọmatị BTC depositing iri emekwa withdrawal ị na-ajụkwa dị ego iti one ka ọ dị chekie ya Afrịka niile ndị nne nna anyị fa onye lụgide ọlụlụ chọọ ọlụ okpokolo ego ọlụ tasị nọ na-eje enye ofere n'ụlọ ụka na-enwere aka ọ na-enyelụ gị ụlọ ụka na-enwere ụlọ ọ balụ gị isi na Baịbụl bụ nke a onwere ya Baịbụl ọ bụ nọ skam ka ọ bụ ma ofu mkpụrụ holi ọ dịlọ imebi ihe dịrị gị bido jebe n'ikwu nne gị ka ijebe n'ụkwụ nna gị ka ị mara onwe gị ịtagbuo onwe gị n'afọ meta mmadụ pụta na-emere gị chara ya oli wata bless you epụta iwelu mmiri na-eme ka ịtakpọ m anya nwere ihe mmee gị o nwere ihe mmee gị mmiri egoziri egozi na mmiri Chukwu ka dị nke ka mma ị na-anwụ onwe gị brain mmadụ ya na-agwa gị ọ ka efe ya na Baịbụl na-agba ọkụ na nwere ihe ọ bụ ọlọ ya Baịbụl bụ nzu ike unu emezi na-amasị ntu Baịbụl unu na-eme arenji n'ilu na-eme na nwere ihe eji eme echekọta asị na Baịbụl adịghị agba ọkụ ọkụ ji gbata shọp ọkụ ji gba ụlọ gbachacha nwere ihe mere ya napịa ọkụ ya na-agba ọkụ
echena gị gbakụ mee nke na-ekwe Baịbụl na ọ na-agba ọkụ na onwere ike dị na ya ofu mkpụrụ ka atọgbọrọ na ya powerless book, one of the most useless book ebutere Africa kafagwa. Ị na-ajụkwa gị gịnị mere na agricultural science na-emeli ya gịnị na translate le n'Igbo language ma translate le physics maka na ama na ego anya n'ọnụ ugwu unu ime gịnị mụtụ afụma na ma ejidere gị n'oyibo mana nke a bụ ihe izi ma na-abata Africa ozugbo translate ya na each language onye ọbụla nke onye ọbụla gụọ ya mali ọfụma ka ọ magbuo nwe still agwakwa gị na ịghọtara ya ego n'ili the Holy Spirit ịghọta ya. malụ na ihe unu na-eme onwe unu ihe eme unu alụ ihe edu unu apa na nwere ihe abụ nwa gwa gị arịrịọ